Ejidi fine boy abadego, ejila fine boy abadego. Nwanne je tubego, aka jaja nyawa keje. Ida otukwa mi juwe bilois, no bilois ga kolu govum. Ngwa jamuti ga kolu akiko nya ka muji abia. Ina anuzikwa ijenu. Imana time uge kwamselibe Tuda wende nso Egwa nyaka nyije Nnegute mmọnwụ na akwoyi Ode njinji nnenete mmọnwụ Enukwa na gaisi na chasi aja anya Nwanne chakwa nke isi ga-ebu Okologa chakwa nke isi ga-ebu Maka ogo nda ka anyị na-ekwu oyi Si n'aka ya bụlụ chikelu ụwa Ngiliwaga ya bụlụ chikelu ụwa Imanaga ya bụlụ chikelu ụwa Imanaga ya bụlụ chikelu ụwa Imanu neri ke nderuge nuobe Egwu anyị Oyolima ni we jiroso, oyolima kweke, ama kweke, awa ibu emenike, igade. Agawaka weli anwe ko belisi anwa akwabaka Pancha bo lili olili Mune lolu meke nenu Ane kulanu Mama si oje wegu Material no mo no bono Odi nuche huela no no mo badu no bono Ubula na ba ke kwa na bodike Bueno, Miami wa mama, we sit at the cover. We get to walk and lots of walk and run away. And we're waiting in the logo, a low was on my daughter. On my weekend, evil women,
na-ekwulọnụ mmiri mara ọgwụ na awụ ọgbarụ maka na bọka ide iji awani ọsakosali okwu maka n'ọjụ ọnụ ọkọ na-ara anụ amaka mmiri eso nne na nịga nwa isie nwoli mana eke bịali oyi oji ọsọ gbagwụlọ ọgụ nne m na mụrụ n'ọgụ ọhụrụ nke kwuo na ya n'ili ihe ibe mbụlụ ka mụ na-ekwu ebe egwu edike nilọgụ elu ụbọchị ọgụ atamụta ọma bekee iru emenike sogida igede ere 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 igede oi ọgaranya na-esi na ha chinu ọgbaga m mbọ bụ na ndị ọnụ ibe nna m galụ mgbogbonu n'ọbụrụ ụzọ nwanyị bụ ụzọ nwa anụ nye ka m na-ekwu ebe ọchọ nke ede enwe ilo ma nchanụ nke m ka m na-achọ mụ na chi m ya ga ebe odogwu mere ibe o ji bụrụ odogwu nwaanyị amazi anya mmanwụ osita dị nwa n'ọdịbala ugbogbo n'ọmụ na-ekwu nwa maazị na n'ọgbọnụ njekere na Amerịka ka nke na-agbachi ego nwa nwụta onye gbachiri ego nwa nwụta n'ọnụ oyi kenelu m igwe eli ọnwa edebatụ nwa ibe ekwe nwa ibe ekwe udogwu kenelu m brọmọja ọrọgwu enwe ibe na-ekwe n'ọnụ oyi nwanyị ojele igwu nwoke na-aranụ dị obodo oyibo n'ọnụ oyi agụ ikalịla ọzọnụ onye melụkwa enwe ibe ekwenụ nwa ibe ekwe udokwuru egwu aka na-etili arize nwa ọmami onye ọma n'ọzọ iriri obi nwanne ọ nọ na kuobi Okechukwu nwoke ka na kwọnụ ndị olu makwa n'ọnụ oyi n'oke adịmọla nwadube ezi ahịa mụrụ nwụra ya ugwu nwanne ọgbọlụ donu oyi ndị ọgadịle nwada lụrụ ibe eji abụ ncherika nwanze egwu n'ọnụ oyi echi enyelu ga-echi ebe nụ ajalọgụfụ nkịta wue ọbụ mmadụ ọ bụ enyi isi n'ọnya ka na-ekwu balanza mwana ya wese wale no ewo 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 igere ida ida ere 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 igere oi ọkọ na-ara ahụ anata m Naijiria wekwudos ka nwamba na-ebolu onye ide ya bụ rika ugo na-abụ nwoke m onye chi enyelu ga-eji ebe ọsị m ụke n'ebe nụ nwa eze ebe ọ na onye bụ ọzalobi nne nwụrụ ka mba na-ebolu aka na-etilinu akụsa nwamba na-ebo eze ndị ọhịa mụrụ kenokwulara niile Chukwu dube bụ nwamba na-ebolu ịtọ nwamba na-ebolu ndị ụmụde ya bụ rika kenelu m Okechukwu Abubakar nwamba na-ebo onye ọmarụ ọ sị m keneba dịchie nwa gbọgwụ onye ọma kenelu na ịma atịla kadigbo ọkụ n'ọnụ oyi ọkọ na-aranụ nwobu obi ogbolu bilile ezolọra niile obi ogbolu jinja kedozi
kenelo mezi ogoli onyoma Franka nwunye yi onyoma no kenelo mo wandulu esi Vesta osi Onitsha nwanne ka na akpọmọ onye ndịra dronu oyi ọgbalanze jiri ụdala eme ọgọ ma ncha Joseph Nwoba ike n'ọnụ oyi kenelo mosi Nwoba ike nụ amawenze Nwoba ike n'ọnụ oyi ụmụ eze Chima ndị ọgarịrị ma abịa kene besiza nweme mbọlụ ọnwa na-etilara niile Victory Masters n'ọnụ oyi kenelo ma amụrụ na nwa ọkọ na-ara anụ nne m ebori ka bịa kere utu dike nwụrụ odogwu ọkịbegwu jemile rịa na mbaki ya ọkọ na-ara sita dị mma na ọdịbalụgbogbo nne m ka mụ na-agba ebe onye mụlechi nwee mọri ebube dike nwa ọlọsi enyi donu oyi Alesi nwa bụ Sonyoma eze ọmọkọ ụdọ nwoke nka mụ na akpọrọ onye ide ya bụ Rika n'ọnụ oyi enelu mụ na-esi nwokolo anya sịrị obodo dike nwa na-etila ọrụ udo gwuru ana-ene ọgọ Onyoma nwunye Apalabi nwachi na-emelụ Joyce n'ọnụ oyi okele nwe egwu atụchalụ ma dịrị ya n'oke ọsụala ma Onyoma na-ekwula ọnụ olinigbu na simukwubokwu ọ dị nna uche kwuela ọnụ n'ọmụ ụba Chukwu nọ n'ọgbọ ọrụ a na-esi Igbo bụ ngọ ajụjụ ka mụ na-ajụ mmiri ụgbana ji warụ dịka ugo ji eche ụgwọ webala ugo n'ibe dịka ugo ji bleze nnụnụ n'ezie ọ gwụla na akọ ya karịrị ya nwa ma karịa ma ọ bụ ntụnụ ọjalọgụ bụ nkịta wee ọ bụ mmadụ ọ bụ enyi isi ọgịbagụ ji eme ile dị ya na mba ke ọkọ na-ara eze dị nwee mọrị eze ama n'oge jirụ onye kenu bene eze ọzọ n'ọnụ oyi anyị ga-eji ọzọ maka mụ na gị ọma weke Igbo wee dike ọgaranya tiji ọdụ owelu nke nna ya wee kwụọ ụgwọ ọrụ belugwe na asụlugwu ebe ncha bụ oburu onwe na-egwuregwu ma nchanụ maka na egwu eme iwe rie maka isi ọbịa na-asọ nkata nne m onye buru elu ma nchanụ ọnwụ dike a na-atụrụ obodo sọnụ mmadụ dike adịrị obodo mmanụ anyụ ka enyi n'ike awara ya nụ ekene eze dị nwafọ dị n'odogwu nwachi na-emela agba ọnya bụrụ ike a ga-eduzi kenela ụmụ nwa eze ebe ọ na adabụ omere n'ọnụ oyi Chineze nwunye ọbọdịlị onye ọma enyi nwaanyị
n'onu oyi adụbọ ka bụ ekene gị ekene nụ ekene kele ekene ọbụlụ dị mmedeme n'ezie Paul nwa mọdụ bụ onye ọma nne ya ibe ya bụ Rika nwa aka bụ n'ụzọ agwene ya ite ọgbanyụ ọkụ nụ nwa ọkọ na-aragwolu ma bụ dogwuru agụnwata nwa ojii ba ibe anyụrụ chukwu okwulọra n'olu oyi deyi nwanyị bụ Rika akụlọta nwa ojii onye ọma egwu aka na-etili Michael wee dozie onye ọgba ọzọ lobi ọzọ igbo ndụ n'ọnụ oyi achọrọ ọsọ nwoke m kedozi kenelu m na-edozie onye isi polisi onye ọma gbaji ego owu ibe odogwu mụdebe wee wuchi onye ọgba ọzọ lobi nwa ebe ọ na-echi eze onye ọcha bịa n'ụwa n'oji nwa egbuchi n'ọnụ oyi ọkọ na-ara ezenye nwa maazị onye ọcha ọgaranya mmadụ ụda n'ọrụ ya mmadụ onye ọma ọjị ego nwa maazị onye ọcha kenelu m ọkwụ ọtọ nwa maazị onye ọcha nwa aka ibiye ibe Chukwu kwuru ga-eme onye kwu n'ibe ọ bụla onye ọma adị na ntagwu ogwu adị n'ime awọle ya awọle ma ọwala ọnwa bekee atụnyela mmadụ n'elu ya ka eji atụnyela ya n'inugo okolososi ochela ibi elu maka na ọkụkọ mgbe ya na-egbu ọ mara na nwere na bled ala na-apụ inugo olu mgbada anyụa ka enyi ike awara ya maka enyi maka ọtarụ n'enyi ka ọ bụ n'ezie iloma ka ejuna ji aga n'okwu egwu aka na-etili ogbolọgwụ nwa ọgazi onye ọma onye chi enyela ugo n'ọnụ oyi echi nyere ugo nwoke nwụ mara ụlọ enyi akụnne nwoke chukwuru na-ewele ego n'ọnụ oyi diọba ndị eke na ube na onye ọmarụ ọdịbọ onwe nwe zọ bịali oyi ogbo nyanya nwoke nkwacha ka enwe zọ onye ọma njebe ụmụ asele ndị obodo dike abụgonabụ nwa mega abụrụ ugonabụ oluwe kenenụ kenabụ mụlọ ke nwere ike zọ onye ọmarụ nwunye mega abụ onye ọma ekene kenelụ m ọnwa na-etilara nwoke nwụ ọnwa awasị afa ihe ọnwa niile eti eti ogwu sesi ogwu anwa adolu egwu aka na-etili abam nwoke chukwu gideke na iselu ugwu onye mbọsi izizi gideke nwoke nka na akpọrụ nwoke chukwu n'ọnụ oyi Okechukwu adịmọla ụra ihu kwuru nwadobe aka nọ na akpọrụ nwanne ọgbọlụ na-ekene mi ndị obodo oyibo n'ọnụ oyi ọkọ na-arọ dị n'uche kwue n'ọnụ unasi mukwubokwu ulu na iwunasi mukwubokwu a na-ekwula ọnụ m ibe mbụlụ ka mụ na-ekwu ebe
onye jiri isi ọkụkọ ebe kasị na-ewu bụ ya ọgbọnụ ọkọ na-aranụ ọjakajaka keneze okolu n'anya keneze nne m kedu onye na-egwu Tony Nwakiru ka ọnwa bụrika n'ụlọ eti eti ọnwa bansụ n'onu oyi ozi ogbo nje egwu n'ụmụ na n'ọlụ ndị ụmụ na-abalị ọbịa nakwa ọtọpụpatụlọ ya waga Nwakiru ka ọnwa anụ na-ekene m etie m ọgbọ dị na atọlọ mma m ụla dị na titi ilola nala ogbenye tie m ọgbọ dị na atọlọ mma m ụla dị na titi ilola nala ogbenye tie m ọgbọ dị na atọlọ mma m ụla dị na titi ilola nala ogbenye ụla tie m ọgbọ dị na atọlọ mma m ụla dị na titi ilola nala ogbenye ụla belu m ihe ogogo iyo gogogogogo iyo gogogogogo onye ọ na-asọ gaba onye ọ na-ewe gaba onye kote kodo onye bịalụ ugbo anyị nọsọ ya na ego medike n'obodo ego medike n'obodo ego medike n'obodo bibe egbe gba mbọ ogige ugwe bibe egbe gba mbọ orilọdịna egwu nwanne na nwanne kwambenokwe kwala asọba anya bịa ya egwu onye leju afọ ọgbụgbazụ egwu omedike n'obodo omedike n'obodo bibe egbe gba mbọ ogige ugwe egwu nwanne na nwanne egwu omedike n'obodo egwu nwanne na nwanne nwaka na-eke kwambenokwe kwala asọba anya bịa ya egwu onye liju abọ Igbo mere Igbo mere Igbo mere Igbo nwanne mere Igbo mere material nwa mmasị mere Igbo ideke na ise lukwo mere ejọba ibe ekwe nwanne m mere ewu iwe nwoke m ọgba aka m nwa mmega bụ Igbo Oscar nwamba ego mere ọnwa Cheske nwa nke Igbo mere onye nwe egwu nwa mmadụ ebelebele egwu ezige m nwa mmadụ onye nwe egwu nwa mmadụ ọtụla tụje Igbo Igbo ọra na nsọ ya ka ọ bụrụ ọtụla tụje Igbo tụrụ Oh
Makana onye mutasi ya ngasị nwa ya aka na ịma na ọrụ ezigbo ọfọ ka ọrụ ka o mere o wesị na ọ ga-abalị nwe na-asị ka ya mala ekene ị na-enye maka na ọ si isi nwanne nya ka isubere oriri a ugowe na-achọzi na mbewute ata nya agbacha ekulu nwa ka a na-eme n'ụbọchị tata a wesị ka amalụta obi dị n'ụbọchị tata maka na anyị be na-eme na ịfụ na ọ dabasịgo ije abụrụ tata ka ebido ri mmiri na-eze etu isi egwu mana nna ya chukwu ekene na ebe na-eme n'ụbọchị tata ịbụka onye ọbụla na-amụli ebe iwu ya dị very very calm wọtago weda dịkwa Clement nwere ekele olisabili onye ka njọsi na ugom si n'obi chukwu wee bịa ebele nna-eme bụ na aka bụ aka tinyela aka na ọzọ ahụ mụ na nwanne m nwoke ebe akụ nne na-eji wee gaa n'ihu na ọ ga-abalụba chukwu ga-agọziba ebe ezigbo ibe onye bụla tinyela aka ọ ga na-aga n'ihu ebe ọbụla basịrị ebe ọba ga-anabụ ndụọma njụ na mgbọma mbụba ọba ga-anabụkwa n'udo Jizọs name anyị chụsịkwa ọzọ anyị were arụ anyị ebe nna n'aba Jizọs Kraịst bụ onye nwanyị amen nwa gbatara nwa egwu ugo si n'obi chukwu daalụrị nne nna anyị kedụkwa nke edukwala akụnne ebunu ka o si ada nnu mgbe nna ya gọnyere ya ọfọ wee kwuo na unu ga-arịba na unu ama nda na unu chicha ọzọ anọghị ibe akwa ibe nwere ma ọrụ ka o mere kedu kwere ka ị na-enyekwa ụwa niile n'ụbọchị taa mama anyị bụ nwa mmadụ ọya ka ndị were akụnne akala mụgba so na-aba nne nkalichitere aba so ebe ọ bụla ọ nọ ọ ga-adịkwala ya mma ọtaka andanụmanya otu ndị onye ọbụla bịara ba so anyị nwere ebe a niile ọ ga-adịkwala mma nke onye ndụ nwa na onwe ị na-ese ndụ ọ ga-adịkwala ya ọzọ nne ka ugo si n'obi chukwu
Thank you.
Olha
Oh,
Igedi no Riga